Onye Eze Jesus sent a message to Evangelist Ebuka Obi. Guys, this message, you have to stay tuned and watch this video to the end and listen what Onye Eze Jesus said about Evangelist Ebuka Obi. In this video, Onye Eze Jesus was praising Evangelist Ebuka Obi. After praising Evangelist Ebuka Obi, then he said this message is to Evangelist Ebuka Obi because he heard last time that Evangelist Ebuka Obi wanted to relocate to eastern part of Nigeria, and it's a good thing, but you advise Evangelist Ebuka Obi according to them what they see for spiritual realm, then what they get for eyes, what they see what they happen in a spiritual realm. He say Ebuka Obi will understand this thing that he's saying, and other people that see in a spiritual realm that Ebuka Obi should remain in Lagos. That is where he have the head of the ministry, and do other things, build factory or whatever in eastern part of Nigeria. Guys, I would like you to stay tuned and watch this video. Listen by yourself from Onye Eze Jesus. My message goes to Prophet Ebuka Obi. Ofu onye sokwa na ihe Chineke ji wee mee ka Igbo dị ebube. Maka abịa dịka ọsọ other tribe ka na-ewukali ewu n'ọrụ ama na Lagos. Igbo nwekwalụ ndị ama na Lagos yo na-ewu ewu. Like Lazarus Mmoka bụ onye Igbo. Dr. Chris Okafọ bụ onye Igbo. Mana onwe ife dị iche ebe ha na brotherebuka Obi nọ. N'ime ndị Igbo niile na Lagos ebe ebele enwe ife dị iche n'ebe ha na Ebuka Obi nọ. Ebuka Obi nwelu sacrifice ọchụ ndị ọzọ na-achụ ụlọ. And the sacrifice I say self-sacrifice. Ọ dịrị izi nwoke idebe onwe ya nsọ. Ọ dịrị izi mmadụ idebe onwe ya nsọ till this age. Ọ dị ọkwa the highest sacrifice dị ya in a spiritual realm. Anya nji wee fụ Prophet Ebuka Obi na mmụọ. Indeed, onye abụ a God sent to Nigeria, to the whole world at large. Ebuka Obi is a God sent to Nigeria and to the whole world at large. Listen to me, let me tell you, listen. People may be talking Onye Eze Jesus, ọ dị ka ọ na-achọ favor n'aka Ebuka Obi. Maka ọ da-apịa ndị mmadụ arụfa akụ elibe. Ịchọzi onwezi ezigbo ife ifu iyi ekwu. Onwezie ezigbo ife ifuru iyi ekwu. Ịma nkwuzi maka na onwe ndị mepee Facebook ha were data 100 naira. Abịa na comment section mmadụ ma na-ekwu yeli. Ụfọdụ gafe ekwu na nna achọ favor ebe Ebuka Obi nọ. Ụfọdụ gafe ekwu na nna achọ ka recognize ya m ọ ka nke a wee mee. No, adọwa achọ ọdụ ka mmadụ recognize ya m. Mụ na Ebuka Obi ya dị ka afọ m ya n'anya ọfụma. He's my brother. Yes. What I saw in a spirit. Onye ọbụla na-ekwu against Ebuka Obi kwudebe. Onye abụ amarọ m ka m onye abụ Moses of our time. Ndị na-ama aka amazina. Ndị na-ajụ ese ajụzina. Ndị na-ajụ ebe ike Ebuka Obi si bịa ajụzina. Ebuka Obi is a really God sent. Ndị Igbo na ọ bụrụ na unu ya ege m ntị n'onu. Evangelist Ebuka Obi bụ God sent to ndị Igbo, to Nigeria at large. Whether you like it or not, whether you are Catholic or Pentecostal, ebere ka ọ na-eme ọ darọ mmadụ. Whether you are Pentecostal, you are welcome there. Now let me tell you something. Enwe ife mfulu nji wee kwu. Enwekwa na ife mfulu nji wee kwu. Now, ọzọ dị ka ibe bụlụ. My message to Prophet Ebuka Obi. Enwe mgbe nnụ nọ na-achị ịgbadatara East. Ka ọ bịa develop East. I heard that. And I was very happy. Ma no nwee little advice and suggestion nwelu. Nsi ka nkwu publicly. In a spiritual realm, okwu a na-eji bụ kita ụfọdụ ama nwọta ya.
ụfọdụ ga-awatafie mana ọsọsọ ndị na-afụ na mmụọ fanyu anya ọfụma ha ga-ama na ife na-ekwu na-afụ m ụzọ na-ejelu m ejelu. Ewepụla ọtọriti ka ọtọriti wee nọchie. Ewepụ ọtọriti ka ọtọriti wee nọchie. Ebuka Obi ọ gị nwe Lagos now. Nọsie ike na da Lagos. Ọ bụ na onwe factory ịchọ ịbịa lụọ na East. Ọ bụrụkwa maka ma ara m ekwukwe maka ife ọbụla maka ụfọdụ ya dasị kịta ọ dị ka ọgọ nakọrọ memba ọga osogbodie mmadụ 1 billion na-abịa na nke Ebuka Obi. Enwekwala ụbọchị ụka ị yafụkwa ndị mmadụ n'other churches. Ofu onye ama solve problem of the country. Makwa na mmadụ bụ aja dị n'ala. Ụbọchị ụka jegodu na many churches ọ nwere ka yara ịfụ mmadụ. Ọ na-acha mba na mmadụ chọzie ikwu okwu ụfọdụ asị ya ka ọ wanakọla ya member ọ dị ka ị na-ebe. No, understand my point before you judge. Understand my point. Ọ bụkwa igo data 100 naira ịpụta na common sense. Understand my point. Ebuka Obi, that Lagos nọ, God wants you to be there. Ebupụ na that ministry ebe a ibekwa ebere of me ya wata ihe na-ekwu. Number 1, that 100 days ị na-eme 100 days ya cheta na very soon ndị ọcha ya na-aka nkụ na-abịa ibudata ya na East ya or this road ụdị security ọsọkwa ọnya dị na East. Ama m ebe na-eje, I know where I'm going. That Lagos authority pu authority nọchie. Ewepụ authority weta authority. Inu ka ntụle ihe a. Ilu ka ntụle ihe a. Yes. And I love that 100 days program. Obosi ọbụla eme aga na-abịa. So, mana for my own suggestion, lụọ factory n'ibe a, lụọ school n'ibe a, lụọ ụlọ ọgwụ n'ibe a, lụọ ife ọbụla ị yarụ na East ya, mana ka headquarter o mechara fancha dị na da Lagos. Ewepụ authority wee tinye gị bụ authority. Ndị ma ife mmụọ ma ebe na-eje. Even Ebuka Obi ma ebe na-eje. Ewepụrụ authority wee tinye authority. Ibute ya na East ya a ga-emebisi ihe. Nyoba anya n'ife a ngwa gị ọfụma. Bee ebele na ya ọfụma. You will understand. You will understand. Ebuka Obi abịa na Lagos ewepụ authority wee tinyekwa authority. Ịpụa na Lagos ọma ndịcha mma. Enwere reason njikwu ya. Kama mmepe a n'Igbo anyị ọ dị mma. Lụọ ife ọbụla ị ya alụ ọ dị mma mana apụ na Lagos. That's my little advice. Onye na-ekwu maka Ebuka Obi ekwuzina. Maka na Ebuka Obi bụ authority Chineke weta. And onwe ife o ji wee weta ya. Apụkwa ndị ala ya bụ olu kịta afa asị na ka wee weta ọgwara memba m ọ na-ewelu onye ọbụla ma enwe mbe nke ihe. Gekwa ntị maka onwe ndị ihe misunderstand ihe a na-ekwu now. Ndị mmadụ amara na akpa afọra n'isi. Ama na nkwe kịta na ụfọdụ ya asị na memba. Ọ gịnị bụ the member? Ọkwa n'ife abụ ife na-echu ndị mmadụ. Ọ ndị onye amị ndị young ministers ya ji eje agwọ ọgwụ ka ha wee nwee member. What is member? What is member? Ife niile na-aza brother Ebuka Obi saa taa enwego ndị faza bụ satu yesterday. Otu a ka ọ dịkwa nkwa ndị fa ka ya aza saa echi niile. What is member? Abịa na asị ewenarị member. Amara m ka onwe ndị akpara ọra n'isi. Ndị ya aghọta ibe na-ekwu aghọtago. Onye nwe ntị nụlụ.
And I want to know. Ewa for authority. Where they have authority. And I pray Ebukaobi should understand this. A one name kobo. If one name na masim, I like him your former. Mafres Joku Baye Hene. Or Madacha the headquarter. Suppose it in Lagos. Makan authority, not your authority. Nekalolweke. Manokwa de Budati ebo odemma. Kama every that we have all the mama yen or the makamana. I hope. Let God show you this. I said in the vision. Natural yana vision. Iwo batieba bi mepo obodo. Oye so ni mepo obodo. Manezia ni ha nku. Lagos authority kewapu wetinye gibo authority neba. Efelu na God the Trinity. Tinye geba. And I pray you will never fail them. God bless you, sir. All this night, I love everybody. And whatever you learn, and can they against table, muddy coach and muddy beer. And can they against table, Onye joke or not coach ozo. Pastor don't coach a pastor, or can they against in here? On your bona Phoebe and Anya, even in a moment, man, kedimma, emen kojo, in a coca, can't kedimma, I can ankojo. Obviously, Benku. Rapun didn't equal now, I've got a query. Then will be query, no problem. Neckal all work here. Or book one Ebudatia no Buddha. Can the witches and wizards, the Ebudatia Nemo state one. The candy was a Chineke Maranka Makama no. If I'm for Canne Arapa monoconogy. Yagazielo no Gazeno Gazelo wine. Oya man ko na na adara manyase ni apụta maka na ekele ọlụ eke ana alụkwa na ya alụ onye a na-alụ na nke onye a na-alụ na nke enwere mgbe mụ bụ onye eze ya apụtazi Ebukaobi enwere mgbe Ebukaobi ya apụtazi onye eze so onye ọbụla nwere destiny nke ekele ọlụ eke ma ndị mmadụ kwụta na itikọsi isi na isi ọnụ kwụsị na itikọsi isi na isi ọnụ ebe na mmadụ ikpe maka na ọ bụrụ gị ikpo ya oku. People, thank you so much for watching. I hope you loved the video. Please don't forget to give us a thumbs up and comment in the comment section below and give us your own thoughts about the video you watch. God bless you as you do so, and don't forget to share this video. Share it to all your lovers, your friends, your well-wishers, any platform you are to, group, WhatsApp, Messenger, YouTube, Facebook. Share this video, please share the video for me. God bless you as you do so. I love you guys. See you again in my next update. Bye bye.